Kedimaka Prince Okechukwu Unanka Onyoma Oja wekwe kwa magba Ishi kakwa nipea Ndagozira gozila Nelo wai Mdeteru dete laudeo Onya ola Chineke blessing Ejila soleza Mana na tufu ya blessing Oh Abalaba mbatura Mbatura bish Abalaba Ndagozira gozila Namrala Mdeteru dete laudeo Dete Ejila soleza so Abalaba mbatura Ina sesa se umbe sai Nde shire shibishi na libo Nda no na USA Ane de la kola shere na ma Umende ji shime bole Nda no na USA Ane de la kola shere na ma Shime de la clash World Igbo Council of Chiefs Ndemma Oshema Nwachigoziri one of Umukabe Umabom Haji Felix Onyanula Abu Umemma Umenne Jekilela Geda Ha Chief Felix Amechi Ha Owe awake Bushoba one of Afaroko Ibe Kumahia Abia State Onyoma Ha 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 Onya gozira gozela ya Onye teru ude techala yude Dede Ijila zole zazai Abalaba mbatura Ezamura mu one of ebela to ike Mukamare mma Mze fix to son hakanu nende Onyoma ademma Mana kele ke kuruma o Aye Ino na USA Ejila kola shere na ma Wafu maka nguraje ejimono Ojo so one of Ngobala Honorable Sir Chief Charles Ugo Weke Onye mma Dede Roland Wafọ umenye Obianguru Ebu manager anyị Eje alọwije o Ọchịrị ọsọ mana kele gị goroba Abịado n'ala Igbo taa Anyị jeji ike ma ọnụ Abịado n'ala Igbo Anyị jeji ga-aba mba Abịado n'ala Igbo ke mụrụ anyị jeji ga-aga n'ụzọ Ajeji nna n'ofes Ịnọ na USA Ane de la kola shere na ma Ande karaka bọkwanụ nde karaka Anọ na USA Ane de la kola shere na ma Onye chiba mọrọ fọ pamale ya Ashibolo ka ọgbe shop Aso ibi Ashe baba Ndagozira gozela ha Nelo wa Nde teru dete la ude Ejila zole zazo Agagba ke agba Abalaba mbatura Ndagozira gozela ha o Nelo wa Nde nyere ofe nyechala ofo Ejila zole zazo Abalaba mbatura Rokoma Shake Nde shire shimeshi malibu Rokoma Nda nọ na USA Ane de la kola shere na ma Ande karaka Bọkwanụ nde karaka Anọ na USA Ane de la kola shere na ma Ha! Ọhọ Ugwumba one of ebe na-atọ ekwe Chief Dr. GNC Ọhakamu Isu Local Government
ngele kulungele ngo igwe kalawa n'ọfụmọwa ezi nwa ngọbala Honorable Chief Dr. Sare Anukam Umero Hawan Chief Daniel Nkimakolam Woko kawanye ma Yagashio Mwachi merese wanofukiri Ishala Bano Nimo State yo Emeka Ọcha ịnọ na USA ijela akọla ashịrị n'ama Ọmụma gbachi ụgbọelu ya bịa akwa ashịrị n'ama ara akwa gị mama na kele n'ogoroba abịadu n'ala Igbo taa anyị jeji na-eme ọdụ abịadu n'ala Igbo anyị jeji na bamba abịadu n'ala Igbo ke mụrụ anyị ni anyị jeji na ga n'ụzọ anụ nọ na USA anedela akọla ashịrị n'ama ajeji na gafere polis ndị toro eto kpọkwanụ ndị toro eto ndị nọ na USA anedela akọla ashịrị n'ama Omende jishimbe ule Ano na USA anedela akọla ashịrị n'ama Anye kelela World Igbo Council of Chiefs Nde shire shimeshi na li anedela akọla ashịrị n'ama No na USA Kedi maka president anyị Ọhazuru ime wa Mayor Fobike Mayor hazuru me ya kashe Engineer Chief J. Imosu Ndameyole Mayor Jamakela Mayor Dela Chide Mayor Ịnọ na USA ijela akọla ashịrị n'ama Mana kele gị bụrụ ma nọ na USA anedela akọla ashịrị n'ama Ndọma na US tarama na mboga Nọdacha nnekere anyị wahara Now who dey knock for my door? Call. Lele Kia Iche Hello Asha nini mega? Onye saladi. Enyi me hụnna n'ihe mere eme Enyi me hụnna n'ihe mere eme Hande nebi na nkwanna n'ihe mere eme Ete onye nsala n'eluigwe Just say Jela heaven. Obi na leriela n'ihe mara mma Ijegede. Obi na leriela n'ihe mara mma Ibe. Hande nebi na nkwala n'ihe mere eme No na one. Enyi me hụnna n'ihe mere eme Women ejile yo mana kele nọgọrọba Mwende japaliela o. Ndọma dị mma mana kele nọgọrọba Enyi me hụnna n'ihe mere ebe Sobi na leriela n'ihe mara mma Gbanwe bọrọchi Enwe jebe. na na-enwe jibe But why? Ozu shimishi n'elu ụwa Enyi ka nwanna lala Ika nwanna gba 440. Ha! Onye nwe na para. Onye nsọ ala eluigwe Chai. Onye nsọ ala eluigwe Onye nsọ ala eluigwe Papa Onye nsọ ala eluigwe ka ọba Onye nsọ. Bye bye. Onye na-ebe
Anya balaga balaga Awebe manu nanu noluya But why? Andebe mana wanu noluya Papebe mana wanu noluya What boy you share Joe? Yana unene Konye salale nibe I get cool garole. Chibina leyela ni ye maramau Hande nebiu na unna ni ye bebe Enye me unna ni ye bebe Konye salale nibe Dede Konye salale nibe Chibina leyela ni ye maramba baba Kobina leyela ni ye maramba Oje soye oje salale nigbe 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 ka kopa Obinela, but why? Why? Oh my God Almost será como man of Aye family ke ejirika Unebela so papa lala nenigbe o Family ejirika Unebela so papa lala nenigbe o Delenle ole kengi ejirika Ebela papa lala nenigbe Professor Ivanes ejirika Ebela so papa lala nenigbe o Prof Ebela papa lala nenigbe o Ebela so papa lala nenigbe Edembe nile yo Ndoma mejaga Edemaso a papa lala nenigbe Reverend Kinsley ejirika Ebela so papa lala nenigbe o Down sunshine Ododi nem Ebela so papa lala nenigbe Edundem le Biko Ebela so papa lala nenigbe Onye soye onye salale ligbe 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 ka kopa Abatobi manu show nwanne ya Enyi me hụla n'ihe mere mbe Dede hụla n'ihe mere mbe Enyi me hụla n'ihe mere mbe Ande nebile yo Ọgba mperele lo sapụrụ nna Ajibora wa bola nkwọ Enyi me bela so Deda lala nenigbe Ebela so Amama jela nenigbe Oyo mere krama. Ebela so Apapa lala nenigbe Wepi akwa. Chibina lerie kwala nunu nke mara mma Ai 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 Oye soye oye salale ligbe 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 ka kopa Kedima ka nwafọ ekenesi Ama wesesi ndọma Dangogo Jack Emeka ọfọ Ịdị ndụ n'elu ndụ ya gachiela gide edebe Emeka Ọhọda Mene je ga se pa wo. onye ama agwa Ga se pa wo me. Enwa nwa. If you try am. Anyị ekelela ndị Precious Sisters Ndọma nọ na New York
dị mma Dechi goziri. Oshema Onye ama agagba ya. Ọ ga-awụ arịla. Precious sisters ndị ọma dị mma. Ọ mama Saro. Precious sisters ndị ọma mara mma o. Ndị nọ na New York o. New York City. Aye. USA. Ekele dịrị nụ. Precious sisters ndị ọma mara mma o. Precious sisters ndị ọma toro eto. Ndị nọ na New York o. Thank you very much. Aye. Ekele dịrị nụ. Oh my God. Ekele dịrị nụ. Ekele dịrị nụ. Ekele dịrị nụ. Anụ zuru kebe. Kakwa kewa. Anụ zuru kebe o. Ndị ji ofe bịara ụgọrụ. Precious sisters ekele dịrị nụ. Agbaka onye ọma nyere ya akpọ nnụmụrụ fụfụ. Ekene o. Ekene dịrị nụ. Ekene o. Ekene dịrị nụ. Precious sisters ndị ọma mara mma chai. Ekene o. Ayi. Ekene dịrị nụ. Ndị nọ na New York ye. Precious sisters. Ekene o. Ayi. Ekene dịrị nụ. Anụ zuru kebe. Anụ zuru kebe o. Kedu maka president anyị? Onye isi o. Lolo Pauline ọgụbụ nka. Ezi nwanyị mobi di ya. Mama mara mma. Ije UBD ọma. Praise the Lord. Anyị ekele gị gụrụ ma. Kedu maka ntị emilọnwụ? Nwanyị ọma mara mma. Onye ọma nọ na New York ye. Anụ zuru kebe. Anụ zuru kebe o. Precious sisters ndị ọma ye. Ekele dịrị nụ. Auntie Helene Okorie. Igolo nwanyị ọma. Isokwa na ndị toro eto. Aye. Ekele dịrị nụ. Precious sisters ndị ọma mara mma chei. Ekele o. Ekele dịrị nụ. Ndị nọ na New York ye. Tete. Ekele o. Aye. Ekele dịrị nụ. Oh. Kedu maka Sister Kelechi ọfọ gbagoro. Onye ọma nọkwa na New York. Precious sister nwanyị ọma dị mma ya gajie. Ekene dịrị nụ. Iru ka okoro afọ nnele. Ezi nwanyị mobi di ya. Mama Saro nwanyị ọma mara mma. Ekele dịrị gị. Eputosile. Eputos nweze. Nwanyị ọma mara mma. Onye ọma nọ na New York ye. Anụ zuru kebe. Ndị ji ofe bịara ụgọrụ. Precious sisters ndị ọma. Ekele dịrị nụ. Mrs. Florence Ọpanuga. Nwanyị ọma mara mma. Meja aga. Onye ọma nọ na New York. Ayi. Ekele dịrị gị. Anụ zuru kebe. Izuru kebe o.
ande ji ofe obi arụ ọrụ Auntie Florie ekene dịrị nụ Precious sisters ye ndị ọma mara mma chei ekele o ekele dịrị nụ ndị nọ na New York ye chei ekele o ayi ekele dịrị nụ ekele o ekele dịrị nụ Shanjeda kelela m Honorable Judy Patrick Uwazirike onye mma ekwa dede mo onye ọma aye onye ọma dede ma onye ọma dede me onye ọma dede mo onye ọma aye onye ọma dede ma onye ọma dede me Honorable Judy onye ọma aye Patrick Uwazirike onye ọma dede me Honorable Judy onye ọma aye onye ọma Patrick Uwazirike onye ọma dede me onye ọma onye akpọrọ nwere coach eme. Member representing Okigbe South in the Federal House of Reps, Abuja. Onyoma Mbazigwe 1 of Umunakano, Ehi member, no. Honorable Judy Yagashio, Honorable Judy Le, Onyoma, aye, Onyoma, Patrick Uwazirike, Onyoma, Dedemie, Honorable Judy Le, Onyoma, aye, Onyoma, Patrick Uwazirike, Onyoma, Dede. First class graduate of University of Nigeria, Nsukka. Kedemaka Chief Barrister Ambrose Ubojaja, Federal Commissioner, Public Complaint Commission, Owerri. Akawelitere mba one of Ngoba. Ume nwanne, ihụrụ nwanne gị n'anya. Barrister Yagashie hụrụ ndị enyi gị n'anya. Ịhụkwara ndị agbata obi n'anya n'elu. Ịhụrụ nwanne n'anya. Ịhụrụ ndị enyi gị n'anya. Ịhụkwara ndị agbata obi n'anya n'elu. Abịado na Abuja ije me nwanne. Ya bịadokwa na Lagos ije me nwanne. Ome nwanne. Agole agole ndị nyere aka bara ụba n'elu ụwa. Honorable Judy Le onye ọma aye Patrick Uwazirike onye ọma Dedemie Honorable Judy Le onye ọma aye Patrick Uwazirike onye ọma Dedemie onye ọma Chipo Sempe sempe Ịhụkwara nwanne gị n'anya, ịhụkwara ndị enyi gị n'anya, ịhụkwara ndị agbata obi gị n'anya. Ịhụkwara nwanne gị n'anya, ịhụkwara nwanna gị n'anya, ịhụkwara ndị agbata obi n'anya. Abịado na Abuja ije me nwanne, anyị abịaruola Lagos ije mekwa nwanne. Akole agole ndị nyere aka bara ụba n'elu ụwa. Honorable Judy Le onye ọma aye Patrick Uwazirike onye ọma Dedemie Honorable Judy Le onye ọma aye Patrick Uwazirike onye ọma Dedemie onye ọma omenne ejile mara mma. Onye ọma dede onye ọma onye ọma dedele mara mma. Onye ọma dede Honorable Judy Le onye ọma aye Patrick Uwazirike onye ọma Dedemie Honorable Judy Le onye ọma aye Patrick Uwazirike